Ọ bụrụ na anyị lezie anya ọfụma, anyị ga-achọpụta ihe ahụ kwuru na mbụ na a na-ewekọta mkpụrụ edemede mgbochi ume ndị ahụ gbara otu otu wekọta ha ọnụ. Ọmụmaatụ ugbu a bụ gbee. Gbee bụ gị na bee, ewekọta ha ọnụ, ha bụrụzie gbee. Ọ bụzi otu mkpụrụ edemede, ọ bụghịzi mkpụrụ edemede abụọ. Ọzọ bụkwa kwe. Kwe bụ kị na wee, ewekọta ha ọnụ, ha bụrụzie otu mkpụrụ edemede, bụrụzie kwe, ọ bụghịzi mkpụrụ edemede abụọ. Ọzọ bụkwa shi. Shi bụ mkpụrụ edemede mgbochi ume si na he, ewekọta ha ọnụ, ya bụrụzie otu mkpụrụ edemede mgbochi ume nke a na-akpọ shi. Ya bụ ndị a niile bụ ndị ahụ gbara abụọ abụọ, ndị ahụ gbara ejima. A na-enweta ha site n'iweta mkpụrụ edemede mgbochi ume ndị ahụ gbara otu otu, weta abụọ n'ime ha, tikọọ ya ọnụ, ha bụrụzie otu.